Association Indonesia branch. One day I was born Agaga by Emma Mara special. One day Emma Mara Agaranjiri Mara Geji Marandiana born Agaga. Umwana born Agaga, Umwana born Agaga no. I know no born Agaga. Because Chelo Kambaya oh, I never seen Indonesia oh. I know no born Agaga. And all their life. I don't know Bonagaga. Umwana mubona gaga. Umwana mubona gaga. I know no bona gaga. Because Chelo Kambaya oh. I never seen Indonesia oh. I never seen Indonesia. I don't know Bonagaga. Umwana mubona gaga. Umwana mubona gaga no. I know no bona gaga. Because Chelo Kambaya oh. I never seen Indonesia oh. I don't know Bonagaga. Onye ọbụla ka na-egbu oge n'elu anyị adịghị echekwago onye ọbụla ka na-egbu oge nwanne m anyị adịghị echekwago ọkwa si na-eme ngwa ngwa ka eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi ka anyị nabazi Indonesia o ka anyị jee bute ikike o ọkwa si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi ka nabazi Indonesia o maka ụgbọ na-aga aga o onye ọmụmụ nne ọkụnụ mara ụgbọ ama o so n'ụgbọ na-aga aga ya ka njikwo ụgbọ amala so n'ụgbọ na-aga aga unu makwalu moto ya ka na-ekwu moto so n'ụgbọ na-aga aga n'ụgbọ ya ka njikwo anyị chọrọ ụgbọ na-aga aga unu makwalu plane ya ka njibịa plane so n'ụgbọ na-aga aga n'ụgbọ ya ka njikwo anyị chọrọ ụgbọ na-aga aga biko Chelo Kambaya o anabazi Indonesia o December 218 na akwụkwọ December 218 na akwụkwọ onye ọbụla sola anyị ba n'ụgbọ na-aga aga o na chọba 219 bụ nne m n'oge adịla anyị na mma o egwu a bụ ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga o ya ka njikwo ụgbọ amala so n'ụgbọ na-aga aga moto so n'ụgbọ na-aga aga plane so n'ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga o biko Chelo Kambaya o anabazi Indonesia o ebe anyị ga-adịbute ikike ụmụnne m egwu akwụ ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga maka nwana m n'ọma o nwana m na Jakarta Indonesia na ndị ọ ga-adịle mma na ndị gbara agbọ na ngwa nnumeke n'ụnụcha o egwu akwụ ụgbọ na-aga aga biko Chelo Kambaya o anabi Indonesia o ka anyị bute ikike egwe Anam Association Indonesia branch anyị ekerekwa isi ice anigbe
Thompson the able chairman omere ụzọ ụmụ anam Indonesia ọchịọra ka ịbụ abụọ onye ọma dịkpe nwanne mma tọsi ezi ọhịa mụ nwe ihe ọrịa na mụ gaba n'iru Chukwu gozie gị ịbụ omere ụzọ ụmụ anam ya bụ na Jakarta Indonesia ọmahụ ebe na-ebute ikike Anịkpe Thompson onye na-achị ọrịa nwanne m n'odi ewe iwo ọchịọrọ na-akpọ oke onye ọma Thompson lee ọchịọrọ aka ịbụ abụ ebe uche ma na ịgaba n'iru Chukwu gozie gị Thompson nwanne m egwu akwụkwọ na-aga aga biko chelu ka mba ya anabazi Indonesia your lovely one Angela Thompson ọ ga-adịle gị na mmanụ ezi ogele bụ na ọgaba n'iru Angela Thompson ezi ogele mara obi dị ya anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga Thompson ihe ọrọla mme ebe isi bịa ụwa gị odogwu n'Indonesia ga n'iru ọchịọra ka ịbụ abụ omere ụzọ wan na Jakarta Indonesia anyị nọ n'ụgbọ na-aga aga udu maka vice chairman Basil Ikem na ụmụ ọba anam ife melụ mma na nam ọ ga-adịle gị na mma onye ọma Basil Ikem nwachi melete na Jakarta Indonesia Chukwu gozie gị aka ife melụ mma nke izizi na nam onye ọma Basil ife melụ mma na ọ na-adị mma ife melụ mma na-adị mma ife melụ mma na-asọ ụsọ ọ na-asọ ụsọ machi meleze gaba n'iruo na ọ ga-adịle gị na mma egwu akwụkwọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga anabazi Indonesia Disemba 2018 na-agwụgọ Disemba 2018 na-agwụgọ onye ọbụla asụnyela anyị ka anyị baga n'ụgbọ na-aga aga ka anyị nweta 219 ụmụnne m na ọ ga-adịla anyị na mma egwu akwụkwọ na-aga aga ife mere mmadụ ogogo ya adịle gị na mma onye ọma Basil Chukwu gozie gị ife akpọrọ aka ọ na-azana ife melụ mma na-adị mma mgbe ọ na-atụrụ n'ike Basil anyị alịmarụ oge gara aga Basil nwanne m ọkwa ịkpọrọ chụmụ ya megbu okwu isi m nweta akaụntụ m ị ga-etinyelu m sọtụ Basil nwanne m itinyere m 20,000 gaba n'ihu ebe gị Chukwu gozie gị Basil Ikem music sponsor ọ ga-adịle gị na mma isi ọka nkene ezi oliakụ gị Mrs. Adaeze Gold Mama Prince Chigozie Ikem ọ ga-adịle ya na mma osodie mak gaba n'iru na mmanwa ibodi n'ụlọ ya ụmụana ụgbọ na-aga aga ụmụana ụgbọ na-aga aga n'ụwa anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelu ka mba ya ka nabazi Indonesia ọgwa si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa eme ya ala ọdachi achọba ebe anyị ga-abụ echi ụmụnne m onye ọbụla chọba akala aka ya Belis onye chọrọ m aza ego the able treasurer Anam Brothers Association founding member ọ ga-adịrị gị na mma Brother Association Indonesia branch onye ọma Fidelis nwachimeleze gaba n'iru Chukwu gozie gị egwu abụ ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga Fidelis onye chọrọ amụ nwazụ ego Chukwu gozie gị able treasurer Chukwu gozie gị Yesu ka nkenelu gị your lovely wife Udezu
dị nụrụ ya o nne m ọma na anyị nọ n'ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla abụghịla anyị n'ụgbọ na-aga aga onye ọbụla nke na-egbu oge n'ụgbọ anyị adịghị echekwa go onye ọbụla nke na-egbu ọgwụ nne m ewo ewo ụgbọ adịghị echekwa go ọ na-adịghị echekwa na-egbu oge la uru maka onye ka ọgwụgwụ ahụ aka Kelly Ward Achibeleze na nwa finance nwa ụmụ ọbalichi na ọ ga-adịle gị na mma onye ọma onye kachi nwa Achibeleze n'indo Chukwu gozie gị Indonesia line-up ndị ọ ga-adịle mma o egwu abụ ụgbọ na-aga aga o anyị nọ n'ụgbọ na-aga aga ankenekwa maski Ndubuisi Okoye nwanne ya Rose ọ ga-adịrị gị na mma ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọma maski Ndubuisi nwanne m nwoke odogo Achibeleze gaba n'iru Chukwu gozie gị anyị nọ n'ụgbọ na-aga aga anabazi Indonesia onye ọbụla mekwa ngwa ngwa eme ya ala ọdachi anabazi Indonesia maski odogwu na mmụọtakwa agbaka emiata na m ọ ga-adịrị gị na mmanụ ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga dịka ochela ụka mba ya anabazi Indonesia iru maka Chukwudi Okoye Assistant Secretary Anam Brothers Association ọ ga-adịla ya na mmanụ onye ọma Chukwudi nwoke m Chukwudi Okoye odogwu Assistant Secretary onye ọma Chukwu gozie gị anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla mekwa ngwa ngwa eme ya ala ọdachi ka nna agwa ya ka nje kelekwa Anthony Master Book Anthony Gabriel Okuobili ike na Indonesia ọ ga-adị ya na mma ọnwụ ikwu anọ anyị nọ n'ụgbọ na-aga aga maka Indonesia line-up ice water ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga kedu maka Anthony Master Book ọma Anthony Gabriel Okuobili odogwu n'Indonesia gaa n'iru anyị nọ n'ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga biko ochela ụka mba ya anabazi Indonesia anyị nọ n'ụgbọ na-aga aga amigwana m ọ ga-adịle gị na mmanụ egwu abụ ụgbọ na-aga aga onye ọbụla nke na-egbu oge n'ụwa anyị adịghị echekwa go onye ọbụla nke na-egbu oge nwanne ụgbọ adịghị echekwa go iru maka Izubes Obio nwoke ọ ga-adịle gị na mma akụnwere oge wa of ụmụ ikwu anam Chukwu gozie gị onye bụ isi nwanne mma obi ọrụ odogwu obi ọrịa nwoke onye ọma ịbụ akụnwere oge nwanne m ụmụ ikwu nwanne m odogwu n'Indonesia
egwu abụ ụgbọ na-aga aga o ka nọ na ya o anọ n'ụgbọ na-aga aga o biko chela ụka mba ya o ka nabazi Indonesia o ebute ikike Indonesia la nọ n'ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o ka nabazi Indonesia o n'ụgbọ na-aga aga Ochom Indonesia connection ọ ga-adịrị anya mma onye ọma Loichus Nwachimeleze na Okolobịa Chukwu gozie gị Indonesia la nọ Chukwu gozie gị alọghị nwanne m ahụ Chukwu gozie gị alọghị nwanne m ahụ Ochom dike onye ọ ga-adịrị mma ahụ odogwu na Indonesia connection Chukwu gozie gị onye ọma egwu abụ ụgbọ na-aga aga n'ụgbọ na-aga aga kedu maka onye dịka nwanne m onye dịka nwaanyị abụ ọsọ odogwu ọbẹ ice ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga nwanne m onye dịka chi onye dịka nwaanyị abụ ọsọ odogwu ọbẹ Nwachimeleze na Jakarta Indonesia oyoma o ebe ijele ebulu ikike nata na ọ ga-adịle gị na mma o ọgbasị na akụlụ ụlọ uje nwekwu onye gbalịa ọ dịlụ n'ogwu onye chelie onye dịka nwaanyị agba ọsọ odogwu ọbẹ agbasi ego nkịtị na Jakarta Indonesia odogwu ọbẹ difensọ ọkwasị na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi egwu abụ ụgbọ na-aga aga o biko chela ụka mba ya o ka nabazi Indonesia maka n'ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga o n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga live n'ụgbọ na-aga aga chọọ ya chọọ nụ hiba sija hiba ice water Chukwueli uche dị nwanne ọgbagote ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga n'ụgbọ na-aga aga kedu maka Arinze nwoke ibu oke ọkpụ na mmịata egwu abụ ụgbọ na-aga aga Arinze Okechukwu oke ọbụ na mmịata anam aka Arizona na Jakarta Indonesia mana anyị nọ n'ụgbọ na-aga aga na adị egbu oge ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o anabazi Indonesia o n'ụgbọ na-aga aga Arizona na mmịata anam odogwu na Jakarta ọ ga-adịrị gị na mmanụ nwaka John nwa obeluo Mbanefo aka Shakina odogwu na Jakarta wa na mmịata anam onye ọma John nwanne ma obeluo Mbanefo Shakina ebe gị nwanne m odogwu na Jakarta ga n'iru John obelu Mbanefo Shakina odogwu egwu abụgbọ na-aga aga live anyị nọ n'ụgbọ na-aga aga na adị egwu oge ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya o anabazi Indonesia ka dị n'ụgbọ na-aga aga ọkwasị na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa o ka eme ya ala ọdachi anabazi Indonesia o ka dị n'ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga o kedu maka onye obeluo aka
mazụọ ego na Indonesia egwu abụgbọ na-aga aga live ụmụana m ụgbọ na-aga aga nụ ụmụana m ụgbọ na-aga aga nụ anyị nọ n'ụgbọ na-aga aga dịka o chelu ka mba ya na-anabazi Indonesia onye ụmụ onye kwele nwe obelu Chukwu gozie gị ebe ike mazụ ego nụ ebe ike mazụ ego onye mmịata obodo m Chukwu gozie gị onye mmịata obodo eze nwanne ọkwa mụnwa mere ka mmịata bụrụ obodo eze ọ mụnwa mere ya ụmụana m ụgbọ na-aga aga nụ anyị nọ n'ụgbọ na-aga aga ka nna agwa anyị ya ka njikọ ụgbọ amala so n'ụgbọ na-aga aga moto so n'ụgbọ na-aga aga pleni so n'ụgbọ na-aga aga ya ka njikọ afọ nnụnụ ka esi eje obodo Igbo afọ nnụnụ bụ pleni egwu afọ ụgbọ na-aga aga kedu maka Super Tony Niger Boss son of Hitler ọ ga-adịle gị na mma nwoke afọ landlord na ọga Super Power onye ọma Super Big gaba n'iru ọchị mere eze n'okorobịa anyị nọ n'ụgbọ na-aga aga Super Tony Chukwu gozie gị Niger Boss son of Hitler Chukwu gozie gị ọchị mere eze gaba n'iru na ọ ga-adịle gị na mma egwu abụ ụgbọ na-aga aga nwamweza na m ọ ga-adịle gị na mmanụ kedu maka Sova onye dịka amụrụ onye na-ego na Jakarta nwanne Johnson ide na Nnewi Warametisi Anam Odogwu Christopher nwoye amụrụ onye na-ego Chukwu gozie gị ịbụ amụrụ onye na-ego Odogwu n'Indonesia ka n'iru egwu abụ ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga dịka o chela ụka mba ya anabazi Indonesia anabazi Indonesia ka nje kene Peter Emeka Biose aka Abo the law Papa Chiamaka Odogwu na Jakarta Indonesia and his wife Mrs. Chinasa Peter Emeka office lady ọ ga-adị ya na mma office lady eziokwu nwanne malime ụmụana m ụgbọ na-aga aga nụ ụmụana m ụgbọ na-aga aga nụ wanọdụ na Jakarta Indonesia ebe dị na-akọlị ya ebe dị ebute ikike onye ọma Peter Odogwu Peter Nwemeke Biose aka above nwanne m above the law machi mere eze gaba n'iru ezi Papa Chiamaka ọ ga-adịle gị na mma Odogwu na Jakarta Indonesia ka n'iru isi ka nke n'oli akụ gị eziokwu ya bụ Chukwu na-asa okwu chi na-asa nwanyị ọma office lady egwu abụ ụgbọ na-aga aga iru maka Chief Chinedu Nwasa Ọkwuobili Omemgbe Ochi the Ebu Petrol Anam branch Indonesia Papa Chimamanda na ọ ga-adịle ya na mma ụmụana m ụgbọ na-aga aga ụmụana m ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chela ụka mba ya anabazi Indonesia onye ọma Chinedu Nwasa nwanne m Ọkwuobili machi mere eze gaba n'iru Chukwu gozie gị Omemgbe Ochi Chukwu nọ ya lụ gị Ebu Petrol Chukwu gozie gị kalịa
egwu abụ ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelu ka mba ya anabazi Indonesia Disemba 2018 agụgọ Disemba 2018 agụgọ onye ọbụla asụghela anyị ka anyị baga n'ụgbọ na-aga aga ka anyị nweta 219 ụmụnne m na anyị ga-ebuli ikike mana eziokwu iru maka Igwebike Okonkwo nwata na-achọ nke wan na mgbe ewelu m anam odogwu n'Indonesia onye m Igwebike nwanne m Nwachimeleze gawa n'iru Nwokonkwo na mgbe ewelu m anam ebe ahụ ka isi bịa odogwu n'Indonesia nwata na-achọ nke ya na ọ ga-abụla ajọ nwa nwafe eze nnụa eze ga-elu gị eze ga-elurele gị igwe odogwu na Indonesia mana oge ememe na Jenụwarị 2nd ụmụana m ụgbọ na-aga aganụ anyị nọ n'ụgbọ na-aga aga igwe kedu maka mụ na Chisu obele nwa anyị nụ ka nkerekwa Sunday Nwachimọba Nnekwe aka Sunny Bule ọ ga-adịla ya na mma Sunny Bule aka Ọmabadị Nnekwu aka Igwe Formatic Sunny Bule is the first Mmekoka Anam in Europe. This one can your brother, your friend, Sunday Computer. Ogadle Anama, Igwe Abubanaga. Odogu Sunday one ma, Nwachimeleze na Jakarta. Unu mekenege Igwe Abubanaga. Biko chelo ka mba ya anabazi Indonesia Igwe Formatic Igwe Abụgbọ na-aga aga biko chelo ka mba ya anabazi Indonesia ka nje wele ekene Tonofo ya bụ Tonofo n'ọra Nwachimeleze n'indo Chukwu nọ ya lụgị Igwe Abụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla bagara anyị n'ụgbọ onye ọbụla ke na-egbu oge n'ụwa onye ọbụla ke na-egbu ogu nne m onye ọbụla ke na-egbu ogu nne m ewo ụgbọ adị echekwa gị Tonofo n'ọra mgbe nwere m ana m odogwu oji 50 m ọ ga-adịle gị na mmanụ urumaka Honorable Okeke Rapụchukwu Adaba Ugochimeleze 1 na Jakarta, Indonesia PRO 2nd Ụmụeze Anam ọ ga-adịle ya na mmanụ onye m Honorable n'enu Okeke ịbụ Rapụchukwu Nwadaba Ugochimeleze na Jakarta unu mekele gị Igwe Abụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga ka nna gwa ya anyị nọ n'ụgbọ na-aga aga ka nkenekwe nna m Eweba ọ ga-adịla ya na mma nna Classic Nadis ụmụọta mmịata anam onye ọma nna m Nwachimeleze gaba n'iru Nnamdi Agwọba the Classic Nadis nwa mama ọ ga-adịle gị na mma Igwe Abụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọbụla ke na-egbu oge n'ụwa anyị adị echekwa agụ onye ọbụla ke na-egbu ọgwụ ụmụnne m na ya adị echekwa agụ kedu maka Monday Edezuno
Chim Amanda the young money na ụmụ atakwa akpaka Amanda investment ọ ga-adịle gị na mmanụ odogwu Monday na-eso n'ọyịmọyọma Chukwu gozie gị Machimeleze na Jakarta Amanda investment young money Chukwu gozie gị karịa egwu abụ ụgbọ na-aga aga biko chelo ka mba ya anabazi Indonesia anabazi Indonesia ọkwasị na-eme ngwa ka eme ya lọdachi onye ọbụla mekwa ngwa ka eme ya lọdachi ka anabazi Indonesia ajapịala ikike egwu abụ ụgbọ na-aga aga nwanne anagbakwa egwu agba gbaa ya agba Hiba ice water ụmụana mụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelo ka mba ya anyị nweta 219 ụmụnne m anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelo ka mba ya enweta 219 ụmụnne m n'oge adịla ya egwu abụgbọ na-aga aga Anam Association Indonesia branch ụmụana mụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga I don't know